ebe ọbụla gị n'ugbu a na-anụ olu m were oge mere ihe n'ime ndụ gị chegharịanụ chigharịakwanụ n'ihi na alaeze Chineke adịwo nso gị onye na-enweghị Jizọs ruo n'ụbọchị taa bụ oge amara oge a ga-azọpụta gị nara gị nke ọma ekwela ka ohere bụ ihe gbanarịrị gị taa ụmụnne m n'ime Kraịst bịanụ ka anyị gaanụ zisa ozi ọma gaa na mba niile nke a bụ ọlụ dịrị anyị amen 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 amen.